Kọmishọna okwu gbasara agụmakwụkwọ dị n'aka na Anambra Steeti bụ Ọkammụta Ngozi Chumude agago n'ihu wee kọwaa ya bụ nkesa anọ n'ọdịnso a wee kesaa akụrụngwa dịgasị iche iche eji akụzi maka ihe dum gbasara nka nakwa ime nnwale n'etiti ụmụ akwụkwọ site n'aka gọọmenti Anambra Steeti, dịka otu nnukwute ụkwụ ọzọ azọpụrụ iji wee gosi na ọchịchị enwere ugbu a na Anambra Steeti nọ n'aka Ọkammụta Chukwuma Soludo eji okwu gbasara agụmakwụkwọ eti epele. Ọkammụta Chumude, nke onye nọchitere anya ya bụ Oriakụ Chinyelu Nwachukwu, kwupụtara nke a n'ụlọ akwụkwọ Capital City Secondary School nke dị n'Ọka, bụ ebe a nọ wee kesaa ụmụ ngwongwo ndị a n'etiti ndị dum nọchitere anya ụlọ akwụkwọ dịgasị iche iche ndị nke geriterere na ya bụ amụma. Ka Queen Anịgbaọgụ kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-ekwu na ya bụ mmemme bụ ohere ọma, ọ gwara ndị isi ụlọ akwụkwọ ogogo sekọndịrị ka ha hụ na ha tinyere akụrụngwa ahụ n'ọlụ iji kụziere ụmụ akwụkwọ ihe. Onye chairman nke Post Primary School Service Commission, PPSSC, Ọka, Ọkammụta Nkechi Ikediugwu, kọwara na ya bụ STEM education na-enyere aka iji kwado agbụrụ nke na-abịa abịa maka ihe iche aka mgba nke na-abịara ha. Onye resource officer nke ndị ahụ wekọtara akụrụngwa ahụ, Dọkịta Uchenna Ezeọgụ, kwuru na ha nyochara nke ọma nke a kpọrọ needs assessment ụlọ akwụkwọ ọnụọgụ a karịrị 224 wee chọpụta na 90% na ụma bụ ndị enweghị ụmụ akụrụngwa dị iche iche. Onye na-anọchite anya Anambra State Association of Town Union, ASATU, Ọkammụta Charles Nwadigwe, gwara ndị ụlọ akwụkwọ a na-erite ya bụ erere ndị a nọ na Anambra nakwa ndị isi ụlọ akwụkwọ ka ha gbaa mbọ hụ na ha na ndị isi ọchịchị obodo na-alụkọ ọrụ ọnụ iji hụ na akụrụngwa a lutesịrị n'ụlọ akwụkwọ ha dị iche iche. N'ozi ekele ya n'aha ụmụ akwụkwọ ahụ, Nwaada Chidalụ Onyebuchi, onye nke si Community Secondary School Isuọfịa, kenere Chineke n'ihi na o ji Gọvanọ Soludo ewetara ha ụsa dị iche iche na agụmakwụkwọ ha, ma kpee ekpere ka Chineke gọzie ya. Ịgbape ya bụ STEM equipment site n'aka Deputy Gọvanọ Dọkịta Onyeka Ibezim nakwa mkparịta ụka bụ ihe pụtara ìhè na ya bụ mmemme.